Eche m nabago. Anabago. Mana agụrụ mmiri kpọtere m n'ụra. Tekwana nke ị na-eli nri ọzọ, tega ka eli nri abalị. Gị nwa na-ajụ m, ịṅụọ mmiri tupu gị alaba. Kedu ịbịakwa n'ebe ime? Gịnị ka ị na-akọwa? M na-achịkọ ọbụla, o si na agụ mmiri na-agụ ọkwa ya. Ebe ịṅụ mmiri. Nwa agụrụ na-agụ m masị ka m bịa chọrọ ihe m ga-eri. Otu ụbọchị ka m na gị nọ. Asị ka isi. Mụ na gaa nọ n'ofu ọnọdụ. Mmiri ada agara ọnụ, ma ihe nri anyị na-eri na-agara ọnụ. Ịma na ndebe ihe m n'akụkụ m, ada achọ ka aka jee enyi ya. Elekekwa m akụkụ nke gị maka achịcha nkịtị ya na abụba. Achịcha nkịtị na abụba, ihe i kwuru. Ego m ka m ji gị ya. Achọghị m ka ọgwụ otu ihe nri m si agwụ n'ụlọ. Ezi ihe nri gị. Gbam. Ihe nri gị. Kemgbe bidoziri kewa ihe n'ụlọ a? Tata ka o bido. Achọghị ọkwefụ ihe mpịtọsị ahụ na-apịtọsị. Todorozi m anya. Victoria, ị na-achọzi ịkparị m akparị. Mkparị gị na-achọ ịkparị nkịta, ọkwa ịma. Maka na oke nke ruru m n'ụlọ a, ma ego ma ihe ọbụla, a na eme ya. Eziokwu. Ebinye m ụra fụrụ gị, ebe ka ije? Eji m n'usekwu gaa chọọ ihe m ga-eri. Tupu Victoria pụta nnọọ, bịazi ịkparị onwe ya sị na ọnwa akọ na-akparị. Gị mere? Anọdụ m nnọọ n'usekwu maka achịcha nkịtị ya na abụba. Victoria na-akụ erizi, ọkọrọ ga ebe maka na ya nwagotere ya. Victoria aka obi, nara m achịcha n'aka. Ị ga-atakwa n'ihe ụta? Kedu ihe na-achọ ịkọwa? Kedu oge ikpeazụ nyere m ego n'ụlọ ka m ga gote ihe tinye n'usekwu? Doris, inyere m gị ego mkpụrụ ụbọchị ole gara aga. Ọ bụrụ eziokwu. Oge ikpeazụ nyere m ego bụ ọnwa abụọ gara aga. Ego m nyekwa na ehiro nne ọkwa 1,500. O nwekwa ihe ogotenwu. Kedu wee mezie? Ife gotere m ahụ, ọ ka fọrọ n'usekwu. Ka n'ọfọ. Simon, o kwesịrị ka ị na-enyere aka n'ụlọ anụ a. Emechuzina m ihu. A na-ekwu na anyị na mmadụ bikọrọ, ị bịa na-emekwu ka gasị na nke anyị ọka njọ. Doris, ọ Victoria ka ịkụnyeziri kịta ka ọ gịnị? Ịfụrụ Victoria ebe afọ. Eziokwu ka m kwesịrị ịgwa gị, ma gwara gị onye ga-agwa gị. Dọkịta. Mgbumgbu. Nee. Ka ebe ya. Onye nchi gote n'afịa. Ka inye m ego. Ego ne ka ị chọrọ. Ego ne ka m chọrọ. Ị chọrọ ihe n'anya. Nekwe ya ka iji dị ịma na mgbe ọbụla ị na-achọ ego ọbụla iwepụta, ewere ya kọọ m ọnụ. Nekwe ya. Ọ bụrụ ụdịzi nke agbakọ ego ne ị chọrọ gwa m. Ọ 1,350. Sọnsọ. Yeah, one note. Bien. Victoria. Kedu ebe ị ka uri ekike aga? Afianụ.
ihe ngwa gị na nna ji afịa oge adịrọzi afịa otu a ka esi akwado wee na-eje afịa. kedu otu ọzọ m ga-esi kwado wee je afịa? Ikwesị ịmụ ụkwụ akwa na-abụ kezikwa m isi fichasịa efe niile ite n'ihu mechicha ebe a niile. Douglas, ike ga-adụ ọdụ. Ọ dịkwa nke onwe nwoke ị na-ejefe. Ya Douglas, kpachara anya gị. Iche mmadụ niile bụ gị. Victoria! Okay, man. Simon. Huh? Ị na-ebe a? Nani? Ihe ni agwụgwụ n'ụlọ. Achọrọ m ije afịa. Ihe niile abụ ihe ndepụta anyị ga-egote. Ị na-anya n'okpuru efu ịgbakọ ya ihe akọpụta. Ji n'ọsịsọ. Mba, ọ bụrụ ihe nke ji ọsịsọ. Gbakọ ya ka inye m ọkara ego nke gị. Ịma dịka ọkwa ndị gọọmenti mara sonye Buhari's n'ego ejiro m karịa 1,000 naira n'ụlọ ebe a ihe gị m ụwa emecha nga n'ụlọ akụ m butezi ego m nye gị nke m nke ahụ bụrụ nsogbu ihe ga-eme bụ ka m weleze ego nke dị m n'akpa ebe a wee gotechaa ya mbatazie onye chi ya mi azụ nsogbu ọ ka m mụta nke ọ dị ka ọ na ya fụọ nsogbu ga nke ọma Oye, ọmụwa Victoria, Simon Ania. Victoria, kekwanụ? Adịmma, afịa ka nsị ya. Ke ijekwala ọfụma? Echekwa m, ma ihe niile etiechago ego. Biko ka njigodo Simon. O jeziri ụlọ akụ weta ego ọsọ na ọ ga-enye m. Efu na ọ na-arahụ ụra. Arụ adịkwa ya? Ọ sị na obere isi na-awụ ya n'ọka ozutu ike. Ngwa, biko o tete ka igwe ya ka o wetara m ego ahụ taa. Hụ ihe nchi iji eme n'ụtụtụ echi. Nsogbu adịrị ya emezi ezi. Kezi maka gịnị? Ọ Doris agwa gị na mbịa achọ gị. Ndị na kamgbe ahụ adịrọ m kemgbe m ji teta ahụbeghị m Doris. Kezikwa n'ego nwa? Kedu ego ọzọ? Ego ị kwesị inye m njije afịa oke nke gị. Ị nụrụ ka m kwuru na ahụ adịrọ m. Kedu gbasatara arụ na-adịghọ gị na ego ị kwesị inye m? Ke ka onye ahụ na-adịrọ ga-eji pụọ n'iro ma ụfọdụkwana gị ịga n'ụlọ akụ. Bịa Simon, ị na na-egwuri egwu. Gịnị onye na-egwukwanụ? Gịnị onye na-egwu? Nwa m ihe mere na ime aghọta ihe m na-achọ ịkọwa gị. Kedu ihe ọ? Ka na-emeba? Ọ bụrụ nwunye gị na-enyegharị mmadụ nsogbu nnọọ. Ọ ga-ekwe mmadụ nwa mmiri tọba iko. Maka enwe m efe ije n'ụlọ akụ iweta ego ka m nye ya oke nke m na ego jide ahịa. Victoria, echekwa na m enyezughị ego iji gote ihe nri. Bịa Douglas, wepụ ọnụ gị n'okwu a ihe agbasahụ gị. Kedu mgbe m na-enweta ego m?
Mwefe njere n'ụlọ akụ mana ọkwa ịma n'ụlọ akụ niile na-agba mbọ ka ha kwalite ọrụ ha. Ya pụtara na ife ama ndị n'ụlọ akụ ọbụla wee ruo na ngwụcha ọnwa. Nke a pụtakwana gịnị? Ihe ọ pụtara bụ na ị ga-enwe ndidi, ị ga-ewetu obi, wepụ obi gị n'ego ahụ. Ọnwa agwụ nye gị ya. Nsogbu adịghị. Ọkwa mgbe isi nye gị ego nne, ọkwa ya ezu mbịa. Kedu ezi ihe na-ewesa Simon iwe? Enyi gị nwoke ahụ ọ na-agba uche na mkpọ. Uche na anyị amara ihe. Achọrọ m igwe na anyị ma ihe. Victoria, ka ekwenye na-ebidogwo n'ọgụ. Ihe abụrụ ihe ọgụ. Ihe abụrụ ihe ọgụ. Douglas, enyi gị nwoke adaghachi iwepụta ego. Nekwa ya ka ngwa gị, site tata gaba, ịma na-ebuzikwa ezinụlọ ya. Nga na-edekwara gị ego gị. Na-enwekwana iwe. Ị na-ewe iwe, ana m ewetere gị iwe. Ọkwa ife enyi gị nwoke, mmechaa ya, ọma na ụgụrụ na-atụ oyi. Victoria, okwu ị na-ekwu ọmasị ọkwa m. Nekwa ya, nke a ka bụkwa mbido. Nke dị n'iru ka. Ọmụ ka aba na-amụrụ ọkpụ. Vicky, Jakwan. Ọ dị mma. Ị chọrọ ka nyere gị aka? Achọrọ m enyemaka gị. Obele nri ka m na-esi. Nne mmadụ na-abụ. Hee, ndị mmadụ na-abụ sọsọ. Eyi, nne mụ na Douglas. Emezi gị na Simon chọzi ihe unu ga-esikwu nri. Kekwanụ mgbe anyị bidozi sibe n'iche iche n'ụlọ? Taa ka o bido. Ọ bụrụkwa sọ isi nri iche iche. Ikicha isi nke gị, ịchọ ite nke gị, igo efele nke gị, igo iko nke gị, igo osi ite nke gị. Ihe nri dị iche iche, igo nke gị. Ị na-aghọta? Victoria, ọnwa ihe ọbụla ị chọrọ ịgwa m, kwuo ya, kwupụ ya, kwụsie ya ike. Doris, akpụ m mmiri n'ọnụ wee kwu ihe a nkwu kịta. Nsogbu adịrọ. Anụgo m ihe ikwu. Sibe nri gị, riwe ya, ijuo ya afọ. M ga-esi ya. Riwe ya. So, isichago nne? Bupụtago ya? Kedu ife isi? Esi m nri ji na onugbu, etikwana ya afọ anụ na azụ, nkwụ enu dịkwu ya. Heo! Kịta ka ị bịara ezigbo nwunye mara obi dị ya. Hey! Nke atọ. Cheregodi. Eziokwu ka ị na-ebusara m egwu. Mbanụ jee lie. Ị ga-agwa m ebe i nyere m ego m ji esi nri. Mgbe ị kwuru nkwụ enu ka m mara na-asị gị na-asị. Mana n'eziokwu, kedu ife isiri? Victoria si na ezinụlọ niile ya na-esizi n'ife iche n'iche. Ya bụ na nri o si n'abalị a bụ nri ya na Douglas. Nke a bụrụ nsogbu. O sicha isi nke anyị. Kedu ihe nri ga-eji nke nyanwa? Sọsọ tata n'abalị a ga-eji ya. Simon etebozina m ihu. Jee nye Victoria ego, etebozina m ihu. Mba, Victoria bụ onye ohi ka ọwụ. Ọ gịnị? Ama m nke bụ eziokwu. Kedu nke bụ eziokwu? Na Douglas nyere ego niile o kwesịrị iji jee ahịa gotecha ihe niile sie nri. Mana Victoria ọ chịrị m ọrụ. Ịgwa gị eziokwu, ọ na-adị m mgbe ụfọdụ ka ya bụ na m nwere ego nke m. Gịnị bụ ego ole nwanne? Onye ọbụla mgbeli ya gakwuo Victoria ụgwọ ya. Adị m achọ ihe mmadụ ji etebo m ihu ma eme m ihele n'ụwa. Ọ masịghị m. Mba, achọrọ m ya tata. Ụsọ m hapụ Victoria ike gwu ya ọ kwụsị nye anyị nsogbu. Ọ gịnị? Victoria, ọ dịka enweghị ebe anya n'isi taa. Ọ dịka ụbọchị taa agaghị nke ọma. Onye mere o ji ezuzu ihe ọ na-ezuzu. Hapụ Victoria. O zuzucha ozuo ike. Anụgo m. Mana gịnị nwere ka anyị ga-eji mee nri abalị n'abalị a? Nke a bụrụ nsogbu ka m chọọ ihe m ga-eme. Ana m abịa, chere.
ohere adịgo kịta ị nwere ike ije n'usekwu gaa sie nri. Ebe ka Victoria nọ? Ha bago n'ime ụlọ ya na Douglas. Anọ m n'enyo ha. Ọ dị m ka anabago. Simon, ihe ị chọrọ ime obi m anabatara ya. Onye obi gị nabatara ka bụ ihe dị mkpa kịta ka afọ ojuju iri nke ọnwụ. Ihe na-achọ ka m mebe ihe ihere ọ ga-ewedata ugwu m. Enyezi na onwe gị nsogbu emecha nyekwu maka nke ahụ. Kịta anyị ga-emegbu ị ga-aga n'usekwu imere m semo ewerezi ofe egusi ahụ Victoria siri etinyere m o. Ịchọ ka m melụ gị nri n'abalị a otu ọnọdụ dị. Ngwa m hapụzie nsemo ọ bụrụzi garị emere m o. Simon, ifu ihe ọbụla n'abalị a ejeje kene ndị nna nna gị. Ngwa m ọ bụrụgodị noodles isiere m o ma anyị ga-etinye ofe egusi ahụ Victoria siri maka na ụdị usi ọ na-esi ọ dị m ka ọ ga-atọ ụtọ. Simon, iyela na-emedịkwa gị. Ihere gịnị tọrọ isi na-enyekarị onwe gị nsogbu nnọọ ya bụ nsogbu gị na-enyekarị onwe gị nsogbu ọ gịnị. Ịma na Victoria na-emecha ka anwụsụ n'ime abalị kịta pụta si n'ọchị ịṅụ mmiri. Onwekwa ihe eji esi nri dị ebe a. Ọ bụrụ eziokwu Isi na ọ bụrụ eziokwu ebe niile tọgbọ chako bịa fụlụnụ. Doris asị na ọ bụrụ eziokwu n'anya ọfụma. Nsị gị bịa jiri anya gị nene enu. Bịa mepee ha ntị. Bịa nene. Kedụzi ihe niile Victoria gụrụ? Victoria, ihe mejogburu ndere sigbo nkakwụ. Douglas, agwago gị wepụ ọnụ gị n'okwu a. Okwu a gbasara gị okwu mụ na Simon. Mana ị na-emefezi nye okenye. Ka mmefe oke. Enyi gị nwoke kwesị ịgbanwe omume ajọka. Victoria, kedu ka ị ga-esi wee lala ụlọ ebe ọ bụ na ị mara Doris na Simon eribe nri? Ọ bụ na ha eriri n'abalị ha amanwụ. Ị na-ajụ ka m ga-esi lara ụra. Ndị na-ere akwa nwere akwa kpuchie onwe m n'aba. Ị na ebe a? M na-achọ gị n'ime ụlọ. Nke idobere ihe ụka enwe ihe mere enwenye nwụrụ. Simon, ọkwa ifu ihe imere n'abalị ụnyaahụ ihe ịdọkpụrụ m wee mee itetọka oge ugwu niile nwere iwere iru m chie n'ala ugwu niile nwere n'elu ụwa anụnwa igwu gị ya ị na ebe a na-ajụ nọ nwere ihe mere ana m eche ụwa m. Ị na-eche ụwa gị maka agụghị gị oge n'abalị ya ka ije chere ụwa gị. Eche m na alụmdi na nwunye a bụ na ọ dị mma na ọ dị njọ. Oge ọbụla ọ na-akawanye njọ ihe ọma meduo njọ ị nọla ebe anụ ịchọ ọdị ma ọ dị eche gị. Gwanụ ụsọ m ka hapụ ikwu ogologo okwu. Ekpebigo m taa na m ga-ehichapụ ihere n'ihu anyị ka Victoria na Douglas mara na abụ m dike odogwu. Nkekwa n'otu ị ga-esi m ya. Aga m enyere gị ego m ọmalịcha nwunye m nnukwu ego ka m enye gị ka ije ahịa gotecha ihe niile a ga-eji si nri n'ụlọ nke anyị nwa maka taa site taa gawa n'iru anyị ga-enwe nke anyị Douglas enwere nke ha
ije n'ahịa igotecha ihe niile, ihe dum igote, ma osikapa, ma ji, ma ede, ma nnu, ma ose, ma efere, ma ngaji, ma ite. Ego ụfọdụ igote ma osi ite. Nke nwe nke anyị, ha nwe nke ha. Ụsọ m ịma ọ na-adị m mma ma ị na-edobe ihe otu a. Ngwa nne ya jiri ya gotecha ihe niile. Puku naira bụ sọsọ puku naira bụ n'ego, nnukwu ego. Obodo dị mmanụ onwe mebiri n'ụwa. Ije n'ahịa igote ezigbo ihe, chetakwa igote nkata azụ mkpọ. Ọ na-amasị m. Victoria buru ihe a niile ka ije bughachi n'usekwu. Douglas, achọrọ m ka ihe nri dị n'ime ụlọ m. Ya nwanyị a kere eme gị isi gị Ọnwụka. Kedu onye ụkọchukwu si na onye bụ onye isi ezinụlọ a? Gịnwa. Kedu onye mefu ego niile emere n'isi gị ma ntamimo? Douglas, biko ebidokwana n'ụtụtụ a, ebidokwana. Ime ihe ga-eme, m ga-ebuchi ya azụ. Ọ dị mma, ị na-ejekwa yọọ Simon na Doris biko. Mmụnwa maka gịnị? Victoria, Simon ị na-afụkwanụ ego ọ na-akpata ịzụ ọdịrị egbo ụgbọala. Enwere m nsogbu iwebata ego n'ụlọ. Douglas, mgbe ahụ ọ na-akpata nnukwu ego, gịnị kpata na ọ na-ewepụta ego? Mana emere anyị gbachitebele ya. Hapụ m ka ọ bụ nwa ga-ekpe nke nwa. Oge luo mgbe Sai ga-ebido webata ego n'ụlọ, m ga-ama. Anyị kwesịrị ekele Chukwu na nwegodi nke anyị ga-eji wee na-eriju afọ wee na-enyekwu Doris na Simon. Biko buchi ya niile egosi. Iyele onwe gị mee gị, Simon. Nene iyele mee gị. Ndị be anyị ọtụtụ ọma nụ. Doris, biko gbaghara m. Iwe ga-adị n'ọkụ. Amadị m ihe banye m n'ime n'abalị. Adị m ata gị ụta n'ihe email Victoria. Ọkwa nni bụ nni gị? Nni bụ nni anyị, nke mụ na gị. Karapụ ihe tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Gbaghara m. Biko ewezina iwe. Ịma ebuchichago m ihe niile azụ. Ha dị n'usekwu. Ihe ọbụla iche isi ị ga-sie lie. Eburu ọlụ gị iwe n'obi, mana ọ dị mma ka isi yọọ mgbaghalụ. Daalụ. Daalụ hinne. Agwa m gị nọ Victoria nọkọta otu a isi ya na-ekopụ, emechakwa uche ya abatakwa ịfụnanya nweta n'onwe ya. Mmanụ ụsọ ka m werezi ego a metụkwanye ego. ụsọ mana ihe niile agaghachigo ka ọ dịbụ mbụ ifu niile na okwu ihe niile agaghachigo ka ọ dịbụ nyachinu m ego m. Simon, emetụkwanye ego aka. Ifu puku naira abụọ anụmanụ. Jebe ọrụ. Jebe nnọọ. Ịbata jiri ezigbo ego bata n'ụlọ a, ma ọ bụrụ na ị chọrọ ka ọgụ daalụ mụ na gị. Aga m ama gị ahụ. Nekwu ya. Otu puku naira. Jebe ọrụ. Doris, anya na-esizi nnu. Jee gụọ ụwa niile.
Bako, brekete